Mami P agbawala ịntanetị na-enwe ihe ga-eme ka di ya pụta again bịa dọọ elekshọn pụtakwa ịchị Nigeria again. No, Mami B si ya na di ya sọpọtụrụ Jagaban na ya chịrị gawa. There is always a meaning behind every action and every word. Isi m kwuo ihe Mami P na-atrai ịgwakwa n'anyị wụ mgbe mụ na di m nọ na pawa ngala ana unu rijicha anyị afọ, a bag of rice 8,000, a liter of fuel 80 something naira. Mgbe ahụ aka na-agba night bus because e nwere security. Ozugbo Boko Haram pụtara ya pụta ịkrọsh ya na ngwa ngwa. Amavulie nne egwu post n'ịntanetị gwa ya ukwu akwa kpe ya okongolanya nya agaghị gelede ya Goodluck Jonathan. Nigerians is always weakling, na always drunkard, na always onye aṅụrụma, na always na ya rituo achụ ya chụtuo ya bịazi ugbu a na-akpụzi esi alụghachita na Mami Peace ya na di ya nahalụ ha enyeziele Jagaban their support. Ebe Nigerians si di ya nwaanyị na ha chọrọ nwoke na nwoke abịala, ihe ọ pụtara wụ na ha na-asọpọt ya ka ọ chịrị anyị gawa. Chai Chineke na Tinubu were very lucky man.